ụmụ Igbo anyị ekele Chineke maka ihe ịtụnanya ịrahụ ma tete. Ana m asị unu ụtụtụ ọmanụ. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ọ bụkwa ihe mmemme ọpụ iche nke anyị na-ewetara gị n'isi ụtụtụ a nke anyị na-akpọ ụtụtụ ọmanụ. Mana ile anyị hụ na ọ bụghị naanị m nọ n'isi oche, ọ bụghị naanị m bụ onye ndu gị. Enwere m onye ndu ntụziaka. Ana m akpọ ya anyanwụ ụtụtụ n'onwe ya. Mmiri ọ na-ezo ebe ị nọ ka ọ bụ anwụ na-acha? Lee n'anya ka ịhụ anyanwụ anyị asampete. Enweghị ihe ọzọ mma m ga-ekwu na-abụghị nne ịdị too much. Biko keleenụ ndị Igbo, ịgwakwuo ha aha gị, gwa ha onye ebe iwu. Ụfọdụ ndị sicha ebe ahụ n'elu ugbu a ka ha mara ma ha ga-elere gawa ka ha ga-agbanyụ ihe onyonyo ha. Kelee Igbo, kelee Igbo. Igbo ndị ọma, ụtụtụ ọma nụ. Aha nwụkwa ọnụ Doris Ifeọma. Asị m ya dịkwara nụ mma n'ụbọchị taa n'oge ụtụtụ ọma. Ọ dị mma. Akwụnụ hụrụ ka o siri gbuo ya nkenke n'ihi na anyị ji isiokwu gbara ọkpụrụkpụ na-apụ anwụrụ ọkụ were bata n'isi ụtụtụ a. Ọ bụ isiokwu mma asị kedụ na o metụtara onye ọbụla na ugbu a na-ege ntị, ma nwoke ma nwaanyị, ma nnukwu ma obere. Ọ bụ gịnị bụ ya bụ isiokwu? Ngwa, ama m na ihe a bụ ajụjụ dị onye ọbụla n'obi. Gee ntị ka ịnụ ya. Nwaanyị ibu ụzọ, nwaanyị ime gịnị? Nwaanyị ibu ụzọ kpaa ego, kpajuo nnọọ ego ahụ ebe niile tupu ọ lụwa di. Ọ bụ uru ka ọ bụ ọghọm? Ka m kwuokwa ya ọzọ. Nwaanyị ibu ụzọ kpaa ego, kpajuo ya afọ ma ụgbọala ma elu ma ala tutu ọ lụwa di. Ọ bụ uru ka ọ bụ afụfụ? Ọ bụ ọghọm? Ọ dị m ka onye mbụ m ga-ebu ụzọ adị. Ọ bụ Odoziakụ Doris Ọnụnne. Gwa anyị eziokwu, gwa anyị eziokwu ka ihere mee ekwensu. Ọ bụ uru ka ọ bụ ọghọm? A na-ekwu okwu nwaanyị kpata ego, ịma na ego nwaanyị dị iche na ego nwoke kpata. Ọ dị iche. Abịa na ebe anyị isi m gwa ha onye ebe wa, ama m na m na-ekwu okwu ha aghọta na nwụ nwa afọ Owere. Abịa na Owere nke m shi, anyị anaghị eji ego nwaanyị etinye isi. Anyị kwetere na nwaanyị ga-eleta onwe ya anya, gụọ akwụkwọ, lụrụ di. Di ya kpatakwana ego, Chukwu agọzie ha. Mara anyị si na nwaanyị ga-anọzi ebe nne ya na nna ya na-akụtazi nke a ga na-eri na-aṅụ. Ụmụ Owere, ọwụ ka ọ dị anyị. Akọkwala ihe ke. Ekwuchala m ekwucha. Akọkwala ihe ke. Mana ọ bụ gịnị ka o mere? Ọ bụ na ọ gịnị mere na nwaanyị enwere ụmụ nwaanyị nke maka ụmụ nwaanyị bụ ndị onye isi ala ha? Ọ dị ka onye isi ala Germany. Ọ bụghị di, ọ naghị alụ di. Ma ọ bụ onye na-achị mba India. Mana ọ nọghị n'ebe nna ya na-akpa ego ahụ. Ọ na-adị mma nwaanyị na-akpa. Onwe ka nwaanyị si na-enwetawa ego tupu di abịa. Nke ọ bụla bụ ụzọ bịa na-eme. Mana isi na nwaanyị ga-adọ na-akụ ego ezinụlọ ga-eji na-eri. Ọ bụrụ ka esi eme. Nne, dịka anyị na-amacha okwu tupu anyị baa n'ime anụ dị n'okwu ahụ. Kedu ihe ị nwere ikwu gbasara ọnọdụ ego na alụmdi na nwunye ndị Igbo? Ego ọ bụ ihe dị oke mkpa. Kedu ihe ị nwere ikwu? Maka amakwa m ihe mụwa bụ n'obi. Nna, ọha na eze ụlọ mara na ego dị mkpa, mana ọwụwụ ego wu isi alụmdi na nwunye. Ọ ịhụnanya. Ha nwere ike ịweta onwe ha na-agba mbọ, ego ya abịa, akụ ya abata, mudo dịrị. Mana Chukwu na-gwerekwa ego chọọ ha mma, nweghị ihe ọjọọ dị n'ime. Maka na ị mara asị na ego mere dimgba. Cheta na egwu ahụ, ego mere dimgba, ọhụ ihe ọ maara eme, ọ dịsịkwa ahụ na ọ maghị ihe eme, ọ wee ego. Mana ụmụ nwaanyị si no love without money. How can there be love without money? Dịka bekee si ajụ n'ajụjụ. Ka m jụọ. Ụmụ ọlọrọ ọhụrụ ya na-ekwu ụdị ihe ha aghọtaghị ihe ha na-ekwu. Ịhụnanya ga-adị, ego dịkwa mma. Mana isi gị na nwatakịrị nwaanyị ga-ahụ gị anya, ị nọrọzie na-ehi ụra, enweghị ga ha na-agba mbọ, asịkwa ụkwụ ụmụaka ugwu. Ụkwụ m ọlọrọ ọhụrụ ya. Ọ nke jogburu onwe ya. Ya na-agba mbọ, ego dịrịkwa ewerekwa ya na-aja eturu nwoke mma. A na-abịa na-asị na ọ nke ha na-asụ sị na the boy is good. Ọ ihe na ya. Yes. A na-akpọ ya mma nwoke. Mma nwoke. Ndị na-akpọ ya mma nwoke. Ijikwa mma nwoke. Ịhụlanụ. Kparị makwa na agwa na-adịkwa mkpa
maka na onye ga-enwekwa ego ahụ o ji na-eme ihe ebere gbara ha bara ya uru kedu ihe a ekwu maka nke ahụ nke ahụ bụ eziokwu ọ dị mma dịka anyị na-agbacha okwu nwaanyị ịma na mgbe mbụ alụta nwaanyị alụtara onye bịara isi nri bịara ilekọta di ya anya ịzụ ụlọ zaa ezi chuo mmiri saa akwa n'elu mmadụ bita ọ na-adịzi m ka ọ gbanweela ugbu a ụmụ nwaanyị ugbu a ọ bụkwaghị mbụ a na-alụta nwaanyị dowe ka ọ na-arụ ihe ndị ahụ kedu ihe ị nwere dịka nwaanyị ịbụ ịma mgbe mbụ ọ na-awụ nwoke chi ịlụ nwaanyị ọlụọ nwaanyị ọrụ Igbo ka a na-akọ mgbe mbụ ha na-enwe ala nwee ndị ga-agbara ha odibo ndị ga na-arụ ha ọrụ nwaanyị nọrọzikwa na-esi na-ewepụta bụzi nke a na-akpọ oriakụ maọbụ housewife n'olu bekee ọ nọzi na-esi na-ebupụta na-eledezi ezinụlọ anya mana ọ dị ezu ka ugbu a ọ naghịzi ezu ugbu a na-arụzi ọrụ bekee ọ na-ahụ nke nwoke nwere ike ọrụ bekee ka ọ na-arụ na-ahụ anwụ agwụ akwụọ ya ụgwọ ọ gaghị na-ezuche ọ ga-enyere di ya aka onwezighi ihe dịka oriakụ ahụ ọzi osodi akpata akụ ka a na-emezi odozi akụ na osodi akpata akụ ya ka a na-eme nwoke nkwere kara anyị nka ka ndụ ha nọrọ ọfụma ka anyị nọtetukwu aka n'elu ụwa maka na ọ nọ nwoke agachara asị ọgịnị gburu ya sị na ọ na-eche echiche ikwe ha na-akpọ hypertension ọ dị mma biko anyị ka na-ebido ọ bụ uru ka ọ bụ afụfụ nwaanyị ime gịnị nwaanyị ịkpa nnọọ ego kpajuo ebe niile tupu ọ lụọ di anyị ga-akọrọ uru niile dị na ya ma anyị laghachi biko agakwala ebe ọbụla ka anyị ga-agbatịrị obere ukwu gbaratụ egwu were bikwe n'ogologo ndụ anyị na-alabachi n'otu ntabi anya agakwala ebe ọbụla